You get to prison years all over the world. I use fill up the place. Because these guys promised them, because we have done this charm, you can carry drugs, and then the machines will not detect. And when they are caught, the fault is told to be on them. Exactly. Maybe because you looked at a woman. That's why the charm is The native doctor is there. So, meanwhile, you said one of the big ones that said with us, his son is a waiter in a hotel in Imo. Don't understand. His son works as a waiter. Whereas he's the one promising young man, he's making how much money do you want? You want 1 billion, I will make it and you will get it. You will get this and so on. We have now taken samples from some of their things, just to see if there is human blood. Because children are missing. Exactly. Children are missing. It's at the heart of all of this. The nexus between this, drugs, in our own place, land grabbing, cultism, and then kidnapping. Because once people have been brought up with the mindset that you don't need to work, then when they try this, it doesn't work. Easy way. They try Yahoo, it doesn't work. The next is to go into kidnapping. Buoyed by the institutions and the architecture, the institutions, the structure that fuels this is this whole native doctors and all of it. Who now giving them a totally different worldview, ideology, that money just can come from heaven. You don't need to work. All you need is to get the job, and then you become a billionaire. So we want them, with part of our law. Yes, if you say you do, people can get wealthy by magical means. We'll bring you. Do it, no, I'll go and bring all the poor people, including me. We will all line up. Start making us. Meanwhile, he's going to make you a billionaire, but he needs money from you. He can't make himself. No, the physician must heal himself. Yes. No, so anyway, my brothers, I think I deeply photograph outside here. Obinna nke ekene m unu aka nwekwa maazị Nwankwo Hillary Ndubuisi Okpaka biko ebe ahụ n'Ifite ka anyị nọ side opposite nke lọ biko ife ahụ na nnukwu gota agbadara amakọ biko ọkwa ọsọ Soludo ife ahụ ọsọ Soludo ka aka na-agba ịwọchi ife ahụ ajọ dibịa ma ajọ dibịa fụkọtara nke na ovusara n'unu bukọta ya wee si ebe a maka ọsọ agụ na-eche mba so ọsọ Soludo dokwara ihe na-ekwe nege na ụmụnne m iwe ahụ ụmụ ọgwụ ma sọdụ na-ekwe ma sọdụ nchawo ndụ iwe ahụ ọsọ Soludo dokwara ihe na-ekwe nke duchi n'akpa eji ama atọ iwe dị n'akpa dị anyị amaghị iwe ekechikọrọ n'akpa biko iwe ahụ the trending news now ebe anyị nọ na ha ka ewetara the information Ifite niile agbajuo na gbasaa iwe akwụkwọ ọsọ Soludo biko onwe onye ma nwa dibịa property ihe na-ewu ewu onwe onye ma nwa dibịa property ihe na-ewu ewu ya jisi ya bịa bukọrọkwa ya na-ekweghị nke akwụkwa nke agwọchara pichie ụmụ mmadụ a na-ata ahụ amaghị a na-ata ahụ a na-agba mbọ ka agụ a na-ewu oke ka mbe a na-agwọ nka ọgwụ so a na-eme omenala nwanne omenala dị iche ibe ahụhụ omenala ndị ahụ ndị ajọ mmadụ ibe a sọtara asọta omenala dị iche ọgwụ dị iche ọvancha bụ na okweta ozi ibe ya alimeya ahụ mbụ PRO nwa Chineke ya mba mbe wepụta ife na-ede ma ọgwụ dị n'ime ụsa na-ene ebe etu isi wee mee ka afọ ya wepụta ma ọgwụ dị n'ime wepụta ma dewe n'elu akpa
All those materials you get back at an if ife ndị nje ebe akịta nke wee eziokwu na mama dị ife amadụ m ife dị n'ime udu a because ọ mmadụ ana m ebe m na-aṅụ mmanya mmadụ kpọọ m na fon sị m ka ndị jee ka o jedewe anyị so ọ jụọ m ebe ka m nọ mgbe ebe m nọ under 5 minutes ka afọ onye ahụ Chigozie onye onye ebe ka ọ Chigozie Outeze ka ọ na-aza onye ụmụ omenwa onye nza ka ọ Chigozie onye umenwa so nya wasa mo ka nduje ko je dewe aja and kwata let wona mo na na mma ogwa hono mo na eba ka obu aja abia so unfortunately I nwa ibata eba na ebe anyị nọ kịta mba nilo down there ka anyị weta nilo so I nwa ibatazi ebe ahụ touch gawa ha ma gbafere ọsọ mụ on the process of mụ ngebawazi ọsọ Chigozie Outeze onye nza ka ọ okenye ahụ edunye gị bịa ka iruji ka jedebe ife oge ọ gwara gị ka ijedebe ife ejuru ebe m na-aga ọ gwa nnọọ n'azụ be ha nọ n'azụ be ha oke gị na-ewe sotezi ebe a na idozi ife atọchị wee karịzi ha wee gbabazi ọsọ kwa ya on the process of mụ nwe gbawazi ọsọ biko mụ nwa abịa stand ya ebe a ejidere ụlọ n'azụ be Chigozie ọ sị nọ n'azụ be ha simple question I will kick you from out now ebe ejidere ụlọ n'azụ be Chigozie mba ọ bụrụ n'azụ be ha ịma be Chigozie ka ịma hụ be ha dị down ama mbe mana ebe ejideziri ụlọ be ọ n'ihu ka ọ na-azụ ka ebe anyị bịa kịta n'azụ ebe mbịa kịta ọ azụ ka ihu n'ebe Chigozie ebe dị ebe a ihu ị ajụgo n'ebe ọ nọ kịta onye ahụ n'onye ihu be Chigozie ọ ya agbafe ebe ọ nọ maka ebe ọ bụ inyi ọgwụ kala afọ ebe ị nọ ebe a gbagbo nsogbu adịghị ha eluzie n'ọfịs ị ga-akọwa ka nke na osi na ndụ okwute o nwere onye amalite dị nọ nke were ajọ ọgwụ mmadụ nso n'anya ka ọgwụ dị otu a na ọgwụ eji osi were obere ọgwụ ka ọ dị mbere ya eji send you to come and kill someone Pastor. Then send you to come and kill someone. Ọ gonna happen ya.